Lolo Nneka, I will fight it. I repeat it again. Now, Eze Nri can raise any other group outside his own group. Now, Yaman Nabatia, because so you have caused the first problem. Can we go on to new money on now? Now, these people believe so much in IPOB. And that's why Eze Nri no make it in here about money and kitty. That was the last word I released for him before I left. No make it in human near one kitty and destroy your IPOB. The man I can forgive you for once. Munyan on equals I can forgive you. But it also Seneca Cano. I could question Ottawa, their children, Marca for the love they have for their fatherland. Now, most of them work and down now, you won't pattern a bagger had ESN and to boundaries. What to name a Hebrew for nothing. Because you work them now, Mbano Simon Ekpa Potra. Here we console, he refused to cross carpets. Or trouble actual colleague, a baggy arju. Or put him a notice we console when I got no lair. I got no that guy. Or put young gone on a beer. Gone on a beer named Zurike with the family. Nanya say, Unda make a popotia, but warrior. Yeah, with the first person up by the Rosie on the TV. And just see, even if I saw criminal yes, and I'm not joking no way criminal, I'm born in the Ananda. Why killing him? Then I say, Blue coordinate on IPOB on Imo State. I don't think she be autopilot to put as the name where you go. If you don't cross carpet, they will get. Simon Ekpa will declare you wanted. Yes, because so declare Eze Nri, Ofor Igbo wanted. This is how far destruction never the kind of put na live. Na Ofor Barambana. Iye ha na-eme na sita tom na-enye nsogbu na Igbo. Simon Ekpa will declare Ofor Eze Chukwuemeka Nri wanted. They won't say this. Nwoke mmadụ wara anyasị gba Lagos la America. Yeah. Imepe ọnụ mgbe hụkwuo pem declare you wanted. That was how bad. And ihe m na n'ụgbọ now some of ndị egbugachi were Simon Ekpa. And now, the coming of autopilot, akụkọ the deep of, and that is the more reason why I'm the Eze Nri to stop this madness of Ndot here. The only thing that stops this nonsense, that room only, Abraham and Sokoto, Yasna Sokoto, and all that, it can work. No matter, yes, this is the only place, the only real crime has DOS commit, or not crime, I had the right. Because I just so tired, reputed a destroyer. Oh, no time. Kahashi refused so, please, you can come up for discussion. On TikTok, you can come up for discussion because I'm rounding off my presentation. You can come up for discussion. Where's no tag had you wear disobey Nnamdi Kanu had right. I want to have me get Nnamdi Kanu to get mama and destroy IPOB by now. That's the truth. I want to ask you, maybe here nearly, Martin Nnamdi Kanu may install on your Biafra. I ask now, and when that's me install one day my postman. My Christian autopilot, but I'm not the last sorry. Say, may install as DOS and all. So, and we are saying, I am one of the narco, I'm an injury. Then I get a camera, I am one of the can about touch. Man, I saw about touch, I won't so. I am a man and Kebezo. I need you, name, pending on the narco, can you matter what is actually
going on. So Mazi, because you need to request your members now to go back to the DOS and listen to whatever DOS have to say. And Madabia, to you, go open your IPOB leaders, one down to go back to them that right now on CK. And the earlier email that one, they better for you, no Nanga, because check it now here just every night. Gagna online. Gagna online. India IPOB 30 no online broadcast. Missile, you want to say, man. Ndị ahụ wụzi ndị Iran ha mmiri na-eri ha to see missile all over the place. Ịnwa mee no somaji Nnamdi Kanu na nke imejeghị ha were missile chụrụ. Then ndị DOS wụzi ndị Israel now not on the defensive. That is what is going on. Now imagine that energy. Concentrate on podcast. Now he release imagine Nnamdi Kanu. Like when I came, we have the poor woman carrying Nnamdi Kanu in here, he release here. But for some time now I've been kept busy because I need to educate the public. I don't know on social media. Never propaganda. Our own is to enlighten the public, enlighten on the people. Come here, like because from 2021 to 2023, before I lived this year, you tell my name, and when they are captured in the crossfire, and when the show will not down, and we will go back at because sometimes in all China jihad or one of one outside to will confirm one air with jihad. Nia had to come up and get your one. How can I chop where I get it will be another problem na Igbo? Why the problem I don't know how to put them more? So because all the problem between the era of Simon Ekpa, need then Nnamdi Kanu to have then I later can you share your Hana chocos also. And those are what these 100 men and some as Nnamdi Kanu raise. On your blood bone will be on your guy. Whatever you can do, fight against 100 men. I want Mazi. If you raise whatever, liaise with your DOS. Let them know that Ndane areas Hagano under DOS. Because it's easy to give power. Or the one he's in after the power. Nakwa power and king Simon Ekpa, where sign is here for much capacity you could It is 100 men near her power. The same way Simon Ekpa is saying with you, they were at the time you say Pariwa. Canada is Anna Parigana by DOS. Well, then don't put us why not DOS and half fight to the 100 men. Since I not done that way. The 100 men no one okay, I thought that's much. Now I want a network. My TikTok, yes, it's network. Because I'm trying to bring up people to talk. Maybe the network will come up. I'm not having my network, so I might not be able to go live. Okay, thank you very much. Yes, it is on network, really, on network. You know, so the point is that you now this your 100 men, imagine Nnamdi Kanu Nigeria. How will you monitor them? How about like a form or her? If I'm with Hana, but as a young report, Ndaga report one day Yanaka form or you wouldn't have a report. They don't want them Jana so, and one yaga. And then they had I went them home, and one young more than. Sisi enyezila IPOB ego na-ege na ntị. IPOB ha na-maintain ESN ndị DOS. Ha na-maintain ndị agbagburuchi ha ka na-agba ndị nọ na nga because ajọ m ife anyị ji ọfọ mgbe m na ya hụrụ n'Enugu si ya anọ m na enwere ụmụaka 2 emere arrest n'Enugu ya sị m yes na ha ga-agwe and well ha ma ihe ha ga-eme na ya ha na-aga okwu ha
ndị niile eji mbịajụọ ya ma ndị onye ego asịrị ọnya aha na-agbakwanụ enwekwe nke a na-ewetata nyere ndị DOS enwere na-akọwa na n'abalị ka m nọ kwesịrị aka m na-ajụ enwebụ onye sara m ya n'abalị ka metụsila nọ laịf mmadụ apụta na-ajụ ya sị ya kedu ihe kpatara nne nna ya anya mgbe Chike dozie m nsụ ha gbara onye ego Chike dozie m si ya ka eme na akaụntụ ka mere ego na-anata nne nna ya anya asị ya na onwe dara iji esi ego. I was mad mgbe ka m bido mezie research na this my topic. Ebe ọgwụ na-agbazi onye ego ewere ya fụọ ndị Maazị Nnamdi Kanu, gịnị na-emezi ndị eji so ma 3 billion naira Maazị Nnamdi Kanu hapụ maka nga ma onye ego a na-agba kemgbe for legal mgbe a na-spend close to 10 billion naira na one person ndị ọdị spend ya n'ego. This is madness and this is crazy. Ema ihe na-akọ ọsọ ya azụmi nọ ndị DOS na-agba ọnya dị ego ọkwa ịma ha si ebe ahụ ha na-akwụkwa legal fee nke Maazị Nnamdi Kanu, ha chịkwa n'ebe ahụ na-eteke care of ndị ọzọ ma ndị ESN ha ma ndị ọda members eji ma members ha nwụrụ anwụ maka family ha ma ndị eji maka ịkwụ family ụgwọ arụ. So ihe ndị akwụkwọrọ ebe ahụ wụ ka ha gbakọọ Maazị Nnamdi Kanu n'ahụ. So their interest was that money. Ndị anọ ka mmadụ post ọ dị ka 200 men ha mana ọrụ nwa ọrụ dị fọsọ ha na-arụ ụgbọ awụ onye ego ka ha na-agba ha etila akaụntụ nọmba enweghị ụlọ na-aghọta. Mgbe na-agụ Igbo wherever you are, onye ọbụla ka na-atụ ego na-enye ma ọwụ lọ ya sị Nnamdi Kanu ma ọwụ ụmụnne ha for upkeep Maazị Nnamdi Kanu ị na-fund the insecurity na South East, ị na-egbuchi IPOB members nọ na nga. That is why I want them all this, but naturally, na block ego in the everywhere. Because their interest is money. Because someone na take Hana address how DOS can maintain the same IPOB Hana adopt. So their interest is money. Makam de na address gịnị ka DOS na-eme ka m gụrụ na ihe DOS na-eme. DOS na-take care of IPOB members nọ na nga. Ụmụnne Nnamdi Kanu na lawyers ya na ndị niile anọ na-agba onye ego agbatacha onye ego bụ n'ọma na-enweghị nke a ga-eweta. Onye enwego nke ha weta maybe na enweta m information na live Metusila n'abalị ebe a na-ajụ ha ihe gbasara ego. Metusila right kwuo na Chike Edozie m enweghị right ịjụ ese ego, but Chike Edozie m nwere right ịdị na-agagharị na-echọkwa upkeep ndị ESN, upkeep ndị nọ na nga. Otu esi agbapụta ndị nọ na nga ụnụ ọhụkwara arụ. Ndị egburu nwa ihe Igbo a na-akwụrụ ụgwọ akwụkwọ which Maazị Nnamdi Kanu hiwere ụnụ ọhụkwara arụ. So the moment akwụsịghala inye ha ego niile a na-enye ha ala, ụmụnne Maazị Nnamdi Kanu nwere ike nọ 6 months ha agaghị ahụ ya na nga. Ha nwere ike ịnọ quote me, ha nwere ike ịnọ 6 months ha agaghị eleta ya na nga. I can assure you. Enwe ihe ha na-agbagharị just block on every avenue ego ji aba Kanu ntakala aka. Ego ji aba alụ oyeji maka na lawyers niile a na-akapara edo onwe ha na Sokoto ha gakwara Sokoto again. Because assuming na ego niile ehazi ya na-aba na DOS. Ndị Igbo niile na-eweta n'ego enwe ndị na-akpọcha ala oyeji maka na-enye ya ego ya na-eme ma two politicians. Because a na-achọ na onye ga-awụ ya ga-ekwu ihe ndị Igbo ga-anụ. Ihe ịhụ Sowore na-esogharị Emmanuel Kanu all part of the benefit. A ga-achaji ego ọwụrụkwa free. Achịtụ election ugbu a na Emmanuel Kanu pụta gwa ndị Igbo na-atụkwa election na Maazị Nnamdi Kanu agaghị anọ na nga na-atụ election. All 2 days to the election, ya pụta ha sign ngwa ọ dị maka atụ election to office apụ ịdị vacant mgbe ha enye ego. Ọkwa ụnụ hụrụ ka ekwuru sit at home
ndị IPOB pụtasị no na ha akachikwele sitatum na ha na-emechikwa sitatum. Ndị I don't know my TikTok ndị network ndị nwe obodo apụtakwuo na onye bụrụ ụzọ mapụta dewo Kanu nta Kanu, there must be sit at home. So emechazienu sit at home. Emechazienu sit at home. After 1 week, ha pụta the what ha the same name. After 1 week, ha pụtakwa again. So ha ngwa no more sit at home. Gịnị mere? Maybe a meeting. So we can no longer be fooled. Ihe niile ọ na-agbalị ya n'anwụ. And then when they ask, in that case, IPOB kwasa or wash IPOB aga kwasa. They've gone too far to go back. Come here, man, or na we cannot throw the baby away with the bathwater. Here again, I touch someone I could put a wolf for me or join you. I didn't make good day that I can know why I would take what I get, but I say I sang a minute. What for a ihe niile ndị agbakọrọ IPOB na ha na-enye IPOB nsogbu ha maka anyị na ha na-ekiri now. Anyị chọrọ ka ha nyere IPOB efe. Yes, ha maka anyị na ha na-ekiri now. Anyị chọrọ ka ha nyere IPOB efe. I would have liked to go into discussion, but so ihe m na-agwa ndị Igbo bụ ahụ na number 1, okay, I should close the TikTok and come back. Okay, when I will do that now. Here na-ekwu ya na-awụ even to close the self. Ihe na-ekwu okwu ya na-awụ to ihe na-ekwu ya na-awụ how to fix this. Ihe na-ekwu ya na-awụ m na-etikwe mkpe ya na-ama akparịkpa Maazị Nnamdi Kanu maka ndị na-asị na m na-akparị Maazị Nnamdi ka ndị ma-akparị Maazị Nnamdi Kanu. A na-ama akparị mmadụ like that. Kama na ịma na eziokwu na-eyi mkparị. Onye a na-asụ anya sị aga agwa ya okwu ekwuezie ya eziokwu ahụ na-enweghị onye chọrọ ikwu ya na ya wụọrọ ha mkparị. Ịghọtago? So akparịka ha Maazị Nnamdi Kanu kama na ana m arụtụrụ ya aka na mistake ọ na-eme na cause problem n'otu ya bụ ihe m na arụtụrụ ya aka. You know, mistake ọ na-eme n'otu ya na cause problem. So ọ sị na aka ọmaghị anya ihe a na-eme ya mechie IPOB stop all this problem. Nna na Maazị Nnamdi Kanu ga stop this problem. Ọ ya ọkwa mkparị ha sị m akparịla m gaa na my this thing. Esom na one of the greatest supporter of Maazị Nnamdi Kanu. Esom na greatest supporter of Maazị Nnamdi Kanu. You know, so onye ọbụla sị gị na Lolo Nneka Chimeze like nwa Yoruba pụtara nụ na-ayọ ọsọ ọnụ na-akpọ m agadi nwanyị. I'm glad to be old. It's a grace. I'm 52 years. Now, ndị mmadụ ndị ekwetekwe na m nọ 52 years. It's a grace. Ọ na ụmụ m kwetere ụmụ m alụsịwala ada m nwaanyị eruola ada m nwaanyị nọ 24 years na o ruola oge ịlụ di. Adị m sure na ọmụ onye dị ya mma anytime na ọ ga-alụrụ di gra ka ọ ga. Diọkpa m sef na-achọ nwaanyị right now. My diọkpa m nọ 29 years. He's a graduate of Confronting University. Onye nne ebe abụ ọkwa obere mmadụ. Madam is a graduate of Babcock University. Ọ dela akwụkwọ, ọ na-agụ egwu, ọ na-arụ ọrụ, ebe ọ mere service ga-erite ya. So, dibịa ahụ ugbu a na onye nnele a na-akwado grandmother, a na-ebu m oge, I'm 52 years, though time dị. Mmadụ na-akpọ m agadi nwanyị. It's a grace. Aging is a grace. Ịka nka wee grace. So kwechiri iwe m iwe kama na onye kwuo okwu ahụ agaghị aka na nke oge erudu my age. Ebe nka na-asọ ya nsọ. Ndị mmadụ hụ m ngwa na m nọ 52 years, ha debe na m nọ 52 years. Mana age na-ada atọ m ụjọ. Nọ na-aghọta? So our TikTok is open now. Talking. Ichie
Iche, let's start more na oge nya yo ohere. Because I need them ka owo na enwe otu nse kwudo biko correct ana me information nke m nye wrongly. Correct ana me nwekwa na nke m na-ekwuted. Ka ịkpa na ya, anyị niile ewu nwanne. Mana onye chọọ ka all this speaking na social media stop Maazị Nnamdi Kanu jiri key to stop all these things. So Iche, Commander, Iche, ana m ana ihe na-ekwu, raise your voice maka ndị ọzọ na-anụ gị, ndị Facebook na-anụ gị. Over 5 years now. And they're feeding money with lies for a very long time. I'm not put now. I had to talk about money before my time. Before my time, I'm telling you. So, you're going to be able to my time in the on. Yeah, they get to the life, they get that type of politician. So, I confirm that one. Ici, I take back here. One day, someone like, let me just say, go to the money. So, upon opposite in order from prison. In fact, the choice of believing is no problem now by his release. Oh, you're gonna secretary of fear or anywhere it may be. I'm going to go to the US first. You got everything solved. Simple. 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 Oh yeah, Bilobini now. Simple. This thing again. They want to do it on that now become direct now because of any country also more than now. We get such order. I'm going to be among Jesse. Yeah, I change Simon. How is he? Let me say, they will listen to them. I just said, I'm going to once beaten twice. Once beaten twice. I can't go from my name. The car. Anyone know that I'm quick. Yes. So that's Simon about problems. Simon about predicament. Oh, yeah. Only thing, I don't know anything more than that. Because IPOB focus see all over the world, we have Finland, they protest, which are protests, so we there in the north. Although they Ghana got Banyama, Tonyanga. So, how am I gonna, after I get them on the US now, we go here in the Banga. So, I'm not just, I see that it's also going to be say, try it down, and yes, what will be on here. Ndewo, Commander, ngwakwu. Yeah. Lolo, good afternoon. Welcome, madam. Yeah, I can do with him. I'm analyze. I'm Eze Nri Yeah. Enwere ndị si na-akpọghị na fon ihe onwere eziokwu ndị ha anaghị akpọghị to the interest of GOS or interest of Eze Nri. Anaghị akpọghị the interest of destruction of this IPOB. Okay, enwere anything m kwuru ugbu a na-ayiri ashị ma ọ gosi na a na-achọ destruction na my presentation.
because only I was with the director. Because and when you this is what is on the public domain. Then na ha kowa akụkọ mewe ifeanyi Ejiofor accused web actually receipt eji wee kwụọ ụgwọ which shouldn't be maka unu na-agbazi m olu unu gaa n'ime ụlọ unu mechie ụlọ unu then akwụkwọ pụtashiwazie ndị otu na-edewezie ekwuezie ndị na-ekwuwezi ote eshiri ga court enwere onye na-akpọ m ihe a na-eme ewu akpọ m enwe discussion onye na-akpọkpọ mkpa ma ụmụ mmadụ na ndị na chere ka m jụọ gị kANU nta ọbụ ndị IPOB ga court na Germany. I got it on the social media. Then mgbe ha gazi court wee print a statement of account na social media ọ ya ọ na-agbakọ onwe n'ọtọ. So don't come and start make it look as if enwere na-akọrọ akụkọ. No, this is what it, that is why I'm just imagine now the kANU. Please kwuchie ime ụlọ gị oye and anyị ga na-ekwu ihe anyị na-anụ. So na ekwuteghị m ya mana ekwule na enwe ndị na-akpọ m na-enye m wrong information. IPOB unu tọ n'ezi unu gba ọtọ ma amụ unu ma ọyọrọ amụ unu gba ọtọ. You are outside. Ya ka na-eti mkpu that it shouldn't be. Anya amapụta ihe ndị a before. Ọnwụ na nne nna ya anya sef apụta ha kwuwe na ya jikwa kwụọ ife anyị which shouldn't be. Wee publish wee I won't have gone into the investigation. So ndị nwa na-asa na agwa nwa ụnụ nwa na-agwa m ọnọdụ a nne nna ya anya wuli ha pụta. In fact ha gakwu mana newspapers. It was all over social media, normal news platforms. So n'ihi na ndị na-akpọ m na nne nna ya anya akọrọ. Listen, I think in the IPOB internal problem. But in the aside, only I actually do when they're passing that the kANU outside. And to listen and kANU that IPOB got caught, or that you know, a member got caught. Nah, in no, tell me on our side or wash it. I don't know where you are driving at. Oh no, in fact, it's also one did this so-called DOS. And who begged Munga, China Samoro, or online. In your there, most of you know there won't a tune warning or ownership protection IPOB. Nkana watching those picture can now on the Kutacha. So broadcast online. Everyone cover only ihe ya na sitatum gara ndị ga ya ka ị ga-eji agagwa maazị na ị na-ekwu na ụlọ set aside ọwashi gịnị kpata nne nna ya anya ga-eji pụta na-eprint otu o jiri kwa Ifeanyi Ejiofor ụgwọ ọwụ ya kọntraktịrị Ifeanyi Ejiofor to the point it made its way to newspapers gị gazie na-agwa m na ụlọ dewere ya aside onye ka ị na-aghọrị ngwa kwuwe ka nne gị That woman, I could hear no but like I said, in our Gabana, I was a fine you're kind of imagine that become a personal attack. I would teach you as 100%. Come correct again. Let me correct you. There was a time. People have used advantage. Commander, Imam like into Commander. Hold on. Can I take care one after the other? Am I going to take you upon myself? Even at the time where DOS can sit at home, Emmanuel Carlo Potana newspaper, Kantamoto, I was more sympathetic to the Carlos. And then I was believing in Henda Neku. Because why nobody now could tell time shall power now for the public we need it. Then Nayanya Potalo Bana Ego no now for the purpose of Igbo Ifeanyi Ejiofor Guinea made the remaining money. So Kaiwa on your bush come on the money. That's what we are doing. Then Nayanya somebody see on pro bono. That's why you need, and then that one didn't claim loyalty to Mazen Nnamdi Kanu. Are we fools? Ndi would nature, Ndi DOS na town na to ego.
we maintain ndị nwunye ha ndị nọ na nga. Nobody says about that. Adakwa na-ebo hoshi gị sọgba nkịtị mba na arụrụ ala bana ya atụghezie the whole thing. Enwe ndị nọ nga na-awụdo naanị ndị IPOB. Enwe ihe unu na-aghọta ha. It is no longer IPOB matter, it's now a movement. Enwe ndị nwere interest na-ege na-efolo na-anọghị n'ime na-amadị ihe na-eme unu. Nke ọ bụrụ na bupụtare anyị gba touch mee ya analyze so that onye ọbụla ga-akarị onye ọbụla along, so that onye ọbụla nwee the perfect understanding of what is going on, or keep your matters within your domain. That's why I'm doing that. All of them should not call them. I make a matter and they can't attack. Only way as attack, good luck. Ni law, Bruna. Onye whom na the light of Nayana Metusula, Nandina IPOB. Then, Makahama, because of Mark, Ebam Naga, to the book where. Because I am no nobula, I walk in one hand a man and I'm the Kano. What I get when the DOS matter? What I get when the members matter? The truck I had on my corner like I. Do you think that I don't know that IPOB needs someone to autopilot? Mbonya is selfish. I can't make we have because in autopilot now, they are no longer following me. I don't care. I didn't come out for money. They are no longer following me. But I wouldn't help Potara. We deserve to know the truth. Okay? Because mute yourself. If you come in here, mute yourself or I remove you. So now, get on ndị na-asị m ekwu ụlọ okwu owo ndị a na-anọ na online na-ele false allegation. They don't want anybody that will counter that allegation ka eziokwu pụta ihe. So let's solve the problem once and for all. Go back to Maazị Nnamdi Kanu. Maazị ihe niile as a leader ọ dị ka mgbe alụrụ agha because Gowon is an incompetent leader. Ihe a na-achọ ịkọwa ya as an incompetent leader. Enwe ndị ga-akọpụ ịgba gasị na m ekwe na ọ bụ incompetent leader. I don't bloody care. Ya kwa onye ọbụla DOS the leadership. Ihe niile gawa to them. Ọ pụta emere ya account. Otherwise, let them bring out anything. We will analyze it. We will investigate it. And then you can keep it so. So, kechi onye ọbụla bụ ụtọ pụta na ire a ga-ele. Di na nwunye na-aga n'iro na-akọ ọnụ a ga-eleghachi ahụ ọchị. It's as simple as that. Don't harass us with Maazị Nnamdi Kanu. Don't harass us. Na na-eme Maazị Nnamdi Kanu attack. I'm not attacking him. I am telling him what he ought to have done by himself. Onye bịa hụ ebe problem shi ha ala azụ eto ụjọ nwunye ga-ekwu okwu. Now, problem on IPOB is going round and round Maazị Nnamdi Kanu. You should fix it, or we'll continue to analyze. No, because I actually they have been attacking your DOS. I cleaned your DOS up, your so-called DOS. They reduced them into nothing. Onkem potasri who clean way dagazi drama in Nnamdi Kanu. Yes, some no Digo. I want them to Digo because they were all over the place. Kanu Takalu Shiba Yakroha. Ndala Shiba Yakroha. Mashiba Hapia. Oh, Megan and Cassidy name now. I know him to that because I'm no one to the king. Because everybody is claiming loyalty to him. How can one noble and claim loyalty to everybody, one person? And then with a problem, I'm coming. Commander, let me come. I'm picking something from you. Let me tell you why I went to Sokoto. But I cannot say I got to go again. Sokoto woman name. Sokoto woman furniture. Sokoto. Now, I'm a very business. This is my office. I'm not jobless. Ihe mom ji gawa Sokoto gịnị na-eme mana nkata m na Maazị Ekpa Maazị Igbo gwa m introduce to this DOS sim no how leadership enjoy ya say ele otu isi nwekwe na leadership ka kpọta onye na-awudu your member si ya kwuo okwu ya asụ na ọ ma okwu ekwu nsi ya ngwa na ịhụ na ọ mara na okwu ekwule ihe ọ kọsụrụ ebe a ka m nọ battle wire ka ihe ndị David na-eme gị n'ahụ ka ndị Son na-eme gị n'ahụ. Why are you not in
information gị kwesịrị dị intact na-aga to your DOS. Mpụta n'ukwu ihe agwa m na-asọ DOS wụligas. Kedu ndị gbawara ya ọkpa? Na aha m kpọba m iyi. You get it? So, ihe a na ịlaịka agbago gbada. Maazị Nnamdi Kanu nwa ahụ ụgbọ na gwa Metusela, as from today, you can see I'm in jail. Ihe ọbụla ga-meet DOS. Onye nye suspension. Kesa ha ngwete mgbe mpụta. Energy onye ọbụla jizi na ọ na-akọ ọnụ. Ewere ya push way for his coming out. Ọ ga-eke you the food. So ihe ị ga-eme ọkọ mmadụ rather than ị ga na-epreach so dị ka na-eme Maazị Nnamdi Kanu attack. And I will attack him directly if this nonsense continues. M ga-emezi ya attack. Emezi ya attack o. Nna agwa ya na this is what is going on. In these 100 men, any day I can win your data n'ala Igbo. Address fire to this nonsense. Where are going to get attack? I'm not attacking Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu is a great leader. He's a great leader. Let him fix his house in this greatness before he destroy the greatness. Maazị Nnamdi Kanu I want you to know. Maazị Nnamdi Kanu and that was the last word on drop for ya. Now, ndị Igbo awụdụkwa because ihe nchọwụ ka hapụ gị ma ihe na-eme so that ndị Igbo agaghị ma understand ihe na-eme. I am here to educate my people. On him from beginning. I was educating them on the activities of the military, Ebobago, aside the Kubo. When someone like you did not come and warn me now, I get married man. You warn him now on that time. Today now, I am not only here to the source of the problem, because this is the source of the problem. And I am not attacking him. Nna ihe niile ndị a need no. Ihe niile ndị a na-agwa m if you want people to stop calling me. If you want people to stop calling me, ka agwa Maazị Nnamdi Kanu 2015 enu olu m agwa ekwu m okwu ndị IPOB even 2023. Ekwu m even 2024 mgbe e ji chọpụta na ọwụdụ ndị IPOB na-eme ihe ka gị nọ ndị IPOB n'ọnụ. So the point is that rather than facing the problem when die for, come on get face the reality. Na na pampas the man mechi ọnụ. You understand me? Now carry this message. Ị ga na go onye issue no. Once ndị mmadụ kwụsịrị na no life up, enweta ihe a ga-akọ, people will stop even calling me on phone. Ndị mmadụ ga-akwụsị m na phone. Then they should get out of the way. People are dying. People are in prison. And when they do not prison, and when they do not problems, plus they cannot anger. That one here, say, in what attack him, and all none may put over and know him as the key to solve this problem. Or where our attack all the academia. Okay, so can bend there. Hey, can go supreme leader. Only you see, Kokonaba. DOS sent me to attack him. And when him na-ekwu enwe ndị na-esi na Nigerian government kwụrụ m ụgwọ. Enwe ndị na-esi na mmewu mouthpiece DOS. Ị nọrọ ga-enwe ihe ụwa ga-ekwu, ị ga-ekwu n'eziokwu. So I don't care what anybody says. What I care is my conscience. I don't care. So because another person, thank you very much, Commander. Thank you very much. Ono la ga-ameje bono ga-ameje na IPOB. Okwebe. Another person, please. Thank you very much, Commander. I really appreciate it. And a poor line by line. And a poor line by line. Good afternoon, ma. Good afternoon. First of all, behind that job, one of the reasons I are fighting all those things is because our broadcast the Maazị Nnamdi Kanu. People should be listening to Simon Ekpa. God bless you. God bless you. God bless you. Because people, I want to educate people because many people are over here lying.
onwe ha azụ neme what us here. But na masisi have caused damage na. It's simple. Onye je kidnap mmadụ ọsị gị na maka maazị Nnamdi Kanu. Onye je kwuo onye na ya na-efu ọsị gị na maka maazị Nnamdi Kanu. Yes. Onye business mmadụ ọsị gị na maka maazị. Exactly. Na maazị. Exactly. This is what we are trying to protect. Because echi niile kịta na anaghị create another group na apụtakwa kịta asị gị na maazị si kwuru weta. Ha kọmitikwa crime na Igbo ndị mmadụ edukọ nso weta. Asị gị na after all maazị si anyị so weta. Oh. Oh, no, they were Igbo peacefully. Oh, no, they were Igbo peacefully. Ya dị iche. Ugwe ndị mmadụ nwụrụ na ya. Ndị mmadụ gara nga na ya. Ya ka aka jikwa na-egwu egwuregwu. So people should understand what we are saying. Because a great another group get asking in access. Many people they look on Pasolida because that's what I'm asking. Exactly. US in order. That group in order there. Good time we are going in the US and yeah. Before when they are conflicting, we do. Of course, because all of them are trying to be an every hand. Couple of people say that. Before when they are what you will win. So to any what you do you know that like here. Who to what they create one another in the name of masses. The children now that's saying no after all masses we should follow 100 men. Yes. Because so it now was now. Only because you're saying masses. In the buyer now. Oh, yeah. You have institution. Pass your message through your institution. Simple. Can you follow one voice? Simple. Can you follow one voice? Yes. On your question. Because people have gone out to defend this man. I want to say I join it. Oh, yeah. You know, the level of black men in these people. The level of black men in this man. All not run and to can on the other hand. They keep them that people to the level of not having a mass. Many people are not family because now at the end, they people testify and all these people. Now how anything concerning mass. Only let the mass. Now what they do, they want to overthrow mass. They want to take over mass. They want to disobey mass. To blackmail them again. So in summary, people, all mass in that become us. It's still our that. When we only get the position here in this struggle, our leader. Only highly okay. Can we one channel is a pass message. All that Mr. Eli, Mr. Biale, Mr. Siale, because all the months of all the follow night they go level. After second year, you go order Macanamasi. Only a little to the order, only fully Macanamasi. Mariana, and why? Because what I do, I never come and go through you. I have another conflict. Exactly. Exactly. Ihe ọ bụla emere ebo ya Nnamdi Kanu. Ndewo. Chigozie. Good afternoon. Okay. Gary man. Gary, my good friend. Get him. There. Now, these people, those things now. Can't you go crazy? And they have to be hanged.
Kano na anya bentere na Germany. Emeko na na bentere. Network. Biko Annie kwuo network gozie if you can come up again. Network na-enye nsogbu. Annie. Perfect ngwa kwuo Annie. Ndewo nwanne m. Thank you man. Biko raise your voice ka ndị ọzọ na-anụ gị. Na-ekwe anyị na-anụ. Nyanwa, raise your voice. I'm still in the US. It's not the time to see the place. Let me know for you. So, all of that, I'm in the US. And the Panama is not becoming the ahead of them. Why am I going to be able to take that of the US? And the four of them in America, they are desperate. You understand? Nna anyị na-eme ihe a line by line. Perfect ekwuchabe chelu ka o kwucha na ọkwa gwa na-eso just now, comment because WhatsApp number they use. Ndị DSS ọkwọla gị na phone. Ndị DSS ọkwọla gị na phone. Ndị DSS ọkwọrọ. Take picture of that DSS office, take picture there. Just say now why just the but take picture of that DSS office. So one of my brother put the picture. Anyị ji nnọọ bịa kọtụ onye na-ekwu okwu nna anyị ejighị etu ahụ eme hold on first. Ọ bụrụ ka anyị si eme iji ọsọ nnọọ gbagote ebe a na-ekwu okwu somebody na-ekwu okwu kọtụ onye na-ekwu okwu ripọtụ wa ndị ma like ụmụ ripọtụ a perfect biko continue ihe na-ekwu onye bịa kọtụ ọ gị go ahead. So I remember how they fight what I listen. Yeah. Even sure they can't destroy the US. Yeah. And some of them are taking the man and that's not Italy. Many people are so other here but they are first so because of money. And all because of to just their freedom. And even the money. I know some people support what they are trying to show. And all because of human being. You understand? Yeah. Likewise more before my support from Australia. More now, and the way I did materialized. More, the last sport from Biafra. Easy, Biafra that day. Only because of man being, because all of them is only this thing. My own mind. Yes, national is important. Anyị mere n'ọwụ na network na-enye anyị ezigbo nsogbu, but at least I believe I have Nama pass to go our judgment. Onye ọbụla hụrụ Maazị Nnamdi Kanu n'anya feel na ihe anyị na-eme n'ọnọdụ ka ọ na-agba ya biko gaa gwa ya isolve problem IPOB na Maazị Nnamdi Kanu n'aka ya. There is no how ọ ga-eji na ọ na prison na-achị ọchịchị then na-ekiri etusi ndị na-enupụrụ ndị otu ya isi nụ. Oh yeah, we have cause the whole problem. No, I pop I chopla.
and ọ nọ na nke ọma dị how far ndị a na-destroy IPOB. So anyị ga-enye advice ka ọ were aka ya put his house in order ka ha nwee ike ịconcentrate n'ihe ha na-eme. Then maka ndị na-agbakacha na-akpọ Lolo Nneka Chimezie onwe dị isi wee na that effort mejie ụlọ unu because unu mejighara ụlọ unu, enwezi onye ga-ahụ ihe a ga-ekwu. Lolo Nneka Chimezie a ga-ahụ ihe ọ ga-ekwu ka m concentrate ụnụ mana ọrụ m na-arụ before m abịa tiwere ụlọ ọrụ n'ihe IPOB. And ihe m ji chigo ọnụ ọrụ m nụrụ n'ụlọ investigation chọpụtara na ihe niile mere na agbakọrọ ya n'ahụ ndị IPOB. Although na ọbụda IPOB mere ya but all carelessness ụnụ na ndị dị ụnụ kọsụ ya, and I achọghị ka that repeat it again. So Maazị Nnamdi Kanu, please, ị nwere your own organization and ị nwere your own leadership. Now that you are incarcerated, because whatever actually may with your own leadership, I'm sure that will solve all this problem. Understand?